ndị Igbo kwuru okwu ma tụkwa ya dịka inu si na ọ bụrụ na ihe niile nacha dị ka o si dị be ndị ọdịnala ndị ama nnarịrị Igbo mụrụ nze Igbo mụrụ ọzọ ekene m unu na-eme anya n'aka unu ga-afụ na ọ bụ ọjị ka m ji wee bịa tata abịa nka nkọwere ihe nkọwapụrụ n'ihe gbasara ọjị n'ala Igbo. Ọjị bụ osisi Chineke gọziara wee gọzie ndị Igbo. Ndị Yoruba na-akọ ọjị, ndị Hausa na-ata ọjị, ndị Igbo na-agọ ọjị. Ha ji ọjị were ekpere chi ha. Unu n'anya n'efere unu ga-afụ na ọ bụ ụzọ ọjị na-abụ ka nji. Nke mbụ bụ ọjị a na-akpọ ọjị gworo maọbụ ọjị ugwu. Ndị Igbo ejighị ọjị a were agọ maọbụ ekpere chi ha. Nke ịbụọ bụ ọjị Igbo. Unu n'anya unu ga-afụ na ọjị a nji n'aka ị nweghị ike ịkọwa mkpị ọnọdị. Onye ka ọ ga-abụ ịbịa n'ala Igbo asị gị na onye wetara ọjị wetara ndụ. Maka gịnị? Na ọjị bụ ndụ ka ọ bụ n'ala Igbo. Ọ bụrụ na ịbịa be mmadụ wee sọọrọ gị ọjị, ọ na-egosi ezi nnabata na ịfụnanya ebe onye ahụ ịbịa na nke ya nwere n'ebe ị nọ. Ọ bụrụ na a sọọ ọjị n'ala Igbo, a na-ebugharị ọkwa ọjị. Ebugharịchaa ya asị na ọjị eze dị eze n'aka, na dimkpa unu bụ onye ọjị ha kwesịrị ka ọ waa. Dimkpa unu ewelite ọjị wee kenewe Olisa, kenewe Chukwu Okike, kene ndị mbụ, kene aja ana, kene mmụọ niile na-emere ha ihe. Ọ bụrụ na o mechaa emume ọjị ọwụwa anya bụ ọjị. Ọ bụrụ na ọwụwa anya bụ ọjị, ọ na-atụpụ ire ọjị wee nye ndị mmụọ. Ọ bụrụ na ọ tụpụchie anya bụ ire ọjị, ọwụwa ọjị, ọ na-awụ ọjị awa. Awụwa ya, o nwere ihe ọ na-egosi. Nke ịbụọ dị n'ime ya bụ na ọjị ọbụla na-enwe oke wee nwunye. Onye ka ọ ga-abụ ịbịa ebe ndị okenye nọ, ọ bụrụ na ha gwacha ọjị, ewere ọjị chere okenye, o nyewe anya, ọ na-achọ ọjị bụ ọjị nwoke. Ụfọdụ nwere ike sị ka ihe ọ na-ahọrọ ọjị na ọ na-achọ nke gbara okpokpo ka ọ na-achọ nke dị mkpịmkpị. Ọ bụrụ na o were oke ọjị nwoke ọta, maka na okenye ama anọkete were ọjị nwaanyị taa n'ala Igbo, nke ọjị nwoke na ebe ahụ. Nke ịbụọ dị n'ime ya bụ na ọ bụrụ na awacha ọjị n'ala Igbo, ọjị ọbụla nwere mpụtara m ya, nwere ihe ọ na-egosi. Nke mbụ, ọ bụrụ na ọjị gbara ofu, mmụọ anaghị atanya bụ ọjị nke mmadụ ji atanya bụ ọjị. A na-akpọ ọjị bụ ọjị ogbu. A na-ewere ọjị eme gịnị? Mafue. Ọ bụrụ na ọjị gbara ịbụa, a na-akpọ ya ọjị kụrụ aka. Mmụọ anakwa ha ata ya nke mmadụ na-ata ya. A na-ewere ọjị mata ya ebe tere aka. A na-ekwu na ọjị ụzọ mmepe. Ọ bụrụ na ọjị gbara ịtọ, a na-akpọ ya ọjị ikenga maọbụ akwụkwa na-atọ nke esinyere n'ọkụ. Ọ bụrụ na ọjị gbara ịnọ, ọ na-egosi ụbọchị na-anọ na ahịa na-anọ anyị nwa bụ ala Igbo ji wee biri. Ọjị mara mma. Ọ bụrụ na ọjị gbara ise, ọjị gbara isii, ọjị gbara asaa, ọjị gbara asatọ, ọjị gbara itoolu na ọjị gbara iri, o nwere emume a na-emerụ ya bụ ọjị tupu eme gịnị? Ata anya bụ ọjị. Ama na o kwere gị nghọta. Ndewo na isonyere m. Sonyere m na agba nke ịbụa ka m kọwapụtara unu ife ọjị gbara ise were dịrị gawa na-egosipụta n'ala Igbo. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ m, asị gị nnọọ, sonyere m ma tụsara m ozi. Gaa na my YouTube page ka ị were anya gị gbara onwe gị ihe nkiri. Aka m bụ nwanne gị nwoke bụ Maazi-UC.
asị m onye anwụ na ngwọ na nke bụ nkwụ na-abịa. Ụmụnne m ndị Igbo, ndewonu.